Ndị anyị ụtụtụ ọma na ehihie ọma, mgbede ọma na aṅachi ọnwa, ebe ọ bụla ị nọ wee na-esonyela anyị na nkụzi nke ụbọchị taa, na-abịakwute unu site na Nkọlọ Mahadum Wisdom University. Ụbọchị tata bụ afọ na ọgụgụ afọ Igbo. Tata bụ abọ, abịa abọ, and na ọgụgụ arọ Roman Catholic Church, ya bụ tata bụ Ọgọst nke asaa na 2025. And cheten na mahadum Nkọlọ Mahadum Wisdom University ka anyị na-agwa unu ka unu welu akọ na uche wee na-etune ihe onyonyo niile ma okwu niile a na-agwa anyị ma n'ọnụ ma nke edere ede ma nke si na onyonyo. Unu wele akọ na uche unu wee tụnye wee mara ma ibe ahụ ọ gbasatala gị ka e kosi wee gbasata gị onye Igbo, bikos ị ga na-abịa ibe ka o si wee gbasata gị, ọ bụrụ ka o si wee gbasata mpalaga ụwa ndị ọzọ. Ọnya mee na anyị hiwere na anyị bidolu Nkọlọ Mahadum Wisdom University ka anyị wee na-akụzili unu ibe dị mma, na-agwa unu eziokwu, abụrọ asị niile na ibe ndị ọzọ asị niile a na-asịla anyị since eji wee mụọ anyị site n'aka ndị colonial masters, ya bụ ndị ọcha na-achị anyị na ndị be anyị bajizi wee na-achị anyị ba. And ọ mee na nkụzi ndị anyị na-akụzi, anyị na-arụ ya arụ wee kụzielu unu ya site n'elu onye Igbo kwesịrị nsi wee rie ire, site n'elu onye Afrịka kwesịrị nsi wee rie ire, site n'elu onye Biafra kwesịrị nsi wee rie ire. Na ya ghara aga na-abịa ire dịka onye Amerịka si abịa, ma onye Britain, ma onye France, ma onye Russia, ma onye China, ma onye Saudi Arabia na ndị Arabs ndị ọzọ. Anyị ga na-abịa ire dịka o si wee gbasata anyị bụ ndị Igbo, dịka o si wee gbasata anyị bụ ndị Biafra na anyị bụ ndị Afrịka. Ọnya ka anyị ji wee na-ayọ unu ka unu sonyela anyị n'ibe anyị na-eme. Sonye na anyị na YouTube, ya na Facebook, na Twitter, na TikTok. And anyị nọ live na YouTube, anyị nọ live na Facebook, anyị nọ live na Twitter and TikTok. So sonye na anyị na Nkọlọ Mahadum ka unu kwesịrị unu na-enweta okwu niile na nkụzi niile anyị na-akụzi ka o wee dula anyị bụ ndị Igbo mma, anyị bụ ndị Biafra mma, na anyị bụ ndị Afrịka mma. And na nkụzi anyị nwee taa, anyị chọrọ ka anyị kọwala unu okwu Sir Ahmadu Bello kwuru na October 12, 1960. Ọka emedi izu na-atọ Nigeria nwechara independence. Sir Ahmadu Bello bụ Sardauna of Sokoto mgbe anwụ wee kwuo okwu duele. Okwu a nke anyị chọrọ ka anyị gwa unu iwe okwu wee kọwala unu ka unu wee ghọta na ọ kwụela anwụ okwulie mgbe anwụ ka ọ kadụ wee luo ụwa. Ya bụ iwe Sir Ahmadu Bello kwuru na the new nation called Nigeria should be an estate of our great grandfather Uthman Dan Fodio. Ya bụ Nigeria nwere flag independence na 1960, October 1, 1960. Oluzie na October 12, ya bụ o mechere izu na-atọ Nigeria nwere ya bụ independence. Agwala anyị na anyị enwego independence, na anyị nọ n'owu obodo. O wee kwuo na
n'obodo nwa anyị enyela anyị bụ Nigeria, who an estate, who obodo, who belong to their grandfather, their great grandfather bụ Uthman Dan Fodio. Ka ezi ka o si wee wụlụ n'obodo enyere anyị achị na anyị nọ na ya, Britain amalgamate ya bụ the South, ya bụ anyị nọ nwa anyị na ndị ugwu together na 1914. Oluzie ka enyecha independence na anyị enwegolo onwe anyị na October 1st. O mere izu na-atọ a na-agwasị anyị na n'obodo anyị nọkwa na ya na ọkwa estate of their great grandfather Uthman Dan Fodio, ya bụ na ọwa kwesịrị ndị in charge, na ọwa dị in charge of the country. Ọ na-agwa anyị immediately emechara ya bụ independence. And he was over kwuru that now we must ruthlessly prevent a change of power. Onomaiwe ruthlessly meaning. Ruthlessly means na wage eme iwe niile enwe ike ime ka wadu sure no one in charge of Nigeria. No one na control Nigeria. Ni yare enwe right ngwaba ele Nigeria shigado. No one ga na ekwu ele Nigeria shiwe gado. Owega kwa ni ruwe ele ekwu. We use the minorities in the north as willing tools and the south as conquered territory. Now you use those in the north as willing tools and the south as conquered territory. Okay, ineva anya makwana jihad Uthman Dan Fodio bido na 1804 wee end na 1808. Only arọ na anọ ka anụlụ ọgụ ahụ n'ugwu Hausa. Ndị Fulani ji wee kọnka Hausa land niile. Ọkwa niile ka akọnka because akọnkara Middle Belt. Akọnkara Middle Belt. Okay. Mana wajizini mando Middle Belt town la conqueror as willing tools because in anya na va bia we say the map Nigeria we tie Middle Belt as central, not central of Nigeria, of not central, tie as part of the north. So no like we say that willing tools megodi vana ina agwa onye Benue, even though na na-egbuwe ma onye Plateau ma onye Taraba ikwute okwu Biafra ma o nwere onwe gị waghara akwado na ya maka baka bụ willing tools ndị Fulani ji wee na-achị Nigeria. So n'ibe ahụ Ahmadu Bello kwuru ibe na-eme wee luo over n'anya anyị. Then ịbịazịa na South wasi na waga na conquer territory. Ọ bụrụ ibe na-eme ebe a ụmụ nwanne anyị ndị nọ na coastal region ọrụba ka wetel a na-use against us ọrụba so mgbe a kwetel ewee merie anyị n'agha between 1967 and 1970 anyị niile ka akọnkala mgbe ahụ ụmụ nwanne anyị nọ na coastal region ahụ ma anyị na onwe anyị cheka akọnkala that time so we akọnkoga anyị already. And we end this year and never allow them to have control over their future by Sir Ahmadu Bello, October 12, 1960, and never allow them to have control over their future. Or even ever. And we control over our future. Or even outside even in Nigeria. Or when I decide to win election, or when I decide to do na National Assembly, or when we majority in the National Assembly, or when a kwuo yachi Nigeria, or when a kwunu, okedi na eke, or when eken,
So na anyị nwere control over our future. Ọ ibe ndị ka anyị si ka anyị kọwalụ unu mma ka anyị wee kọwachakwala unu ụmụ akpụ iwe dị na ya bụ statement. Mana mma agụda statement complete again that the new nation called Nigeria should be an estate of our great-grandfather, Uthman Dan Fodio. We must ruthlessly prevent a change of power. Na very quick change of power. No one anon in power all the time. All of not in power all the time. More one on a woo, more over one on a woo, all one equivalent. And now you use the minorities in the north as willing tools and the south as conquered territory. And they never allowed them to have control over their future. By Sir Ahmadu Bello, October 12, 1960. I wish ka chitewelu n'ọzọ na jihad Uthman Dan Fodio. O meliba wee melie Gobea. Obodo a na-eku Sokoto over. Even a na-eku before Gobea. But we change the area to Sokoto. And Hausa Kingdom niile kaba na alava. And nyawo jihad eba melumba Uthman Dan Fodio jihad down bido from February 21, 1804 to 1808. Manava biara we megire ndu middle belt. Wagara middle belt but the na south anyị. Kedu ibe Ahmadu Bello ji wee mekizie kuzi otu iwe n'uwe okwu. Iwe o ji wee kwuo onye bụ na mgbe a na-akwado ka enwe independence na Awolowo Obafemi Awolowo na Nnamdi Azikiwe na eme ka ndụ South ka anyị na onwe anyị nwee independence na 1956. Ndụ North na ndụ ugwu wee sị na ba chọrọ na ba ka ready for independence. Anyị na onwe anyị aka enwe independent na 1956. Ba na onwe sị na ba ka chọrọ nwe independent na ba chọrọ ka ndụ Britain ka nọlụ. Maka na ndụ Britain bụ ụwa as a loyal servant. So ba na ndụ Britain wee kpazia ọ mgba nka Britain ji wee gwazia ba nyere nsogbu na ba ga-enyebe ibe niile na ba ya aralụ ndị Yoruba ralụ ndị Igbo rịa ba n'aka meni na omeri izu na-atọ anyị nwechara flag independence ahụ. Ahmadu Bello wee kwuo iwe n'okwu. Ọ ghara ekwu iwe ma ọ bụ na akpachara ya akpa with the colonial master Britain. Ba akpachaghị ma anọ iwe ya emen ma anọ ele ahụ ka Britain chọọ ka Nigeria wee dụ. Maka na ndụ Fulani ndụ na-asavụ ndụ Britain na Nigeria. Ọ ba na-ejelu ndụ Britain osi na Nigeria. Onya ka o ji wee kwuo otu iwe ahụ. And I chọka ịkọwakwa again. Iwe ruthlessly means na ebele aghara adụ ya. Na baghara ekwekịta ka echenjie power. Na iwe a ga-eme na ebele aghara adụ ya. Na ọ ga-adị merciless. Na o nwere iwe ọbụla a ga-eme. Iwe ọbụla a ga-eme, ọ bụgodị mgbu mmadụ, ọ bụgodị mme iwe ọbụla na ba ga-eme ka adụ sure na ọba ga na-ekwu iwe na-eme na Nigeria. Na enwe change of power. And I mean, when a change of power, if you have Britain, Melivine, it's a shame up, never majority na National Assembly. So when you quit it, Kimwe majority ne would do buying she wear over. So, and now you use undo minorities in the north. Onya kaineku. Kemala, no even a meva. Now, Ndu Benue, Ndu Plateau State, Ndu Taraba State, Ndu Southern Kaduna, and Kogi. Even though I never were the same culture, I never know about Duagwa. Manikutogu, Nwelo Onwe, Duka Aineku na Biafra. Vahara Kwado, Vashika Mayakawano Kwana na Nigeria. Mbaba de Ukano Nigeria. It means under the control of the caliphate, under the control of Ahmadu Bello. All will mean. So all you have that willing to say one day. Look at Ahmadu Bello she will queer.
all we willing to sound and not. Ibiana South anyị, our coastal brothers, and eku South. Mgbe ebe bịa wee sabotage ya the Biafran project, the Biafran nation project, wee melie anyị n'agha. Mgbe ahụ ka akọnkala anyị na Vanabo, because we in control of their natural resources, and people no na bebe duka nwike na ba akpa ike eba yeso nwike na akpa ike duka Akpabio no na Senate as Senate president, ma Sari Dokubo, ma Tom Polo, na other leaders from that our coastal region. 13% derivation a na-enyebe doba mma nyabu akụnụba dị na be anyị dị na bebe 100%. Nyabu onye ọzọ welie o weli 13% nyebe ọ dụchaba niile mma. Onye with that willing to learn and conquered people. Akonkalwa anya conquer. Vama kwa na akonkalwa conquer. Manaba na macha. Iwa na machagari. Iwa sari onaba. Iwu Akpabio onaba. Iwu nwike onaba. Manaba ma conquered people. Onya ka ijiwe ka iko wachalu ni maka odo unu anya. Makana na ino nwanyi anyị niile who conquered people. Na me na ya draw in control of our resources. Tatala. Ije eba na NNPC on ugwu na ndị Yoruba ju na-ewu. Man onendu our coastal brothers nọ na-ewu. Ma anyị nọ nọ na NNPC. Ọ bụrụ anyị na-amị mmanụ anyị, all the resources anyị nwe ọ bụrụ anyị na control. Ị bịakwuo na be anyị enwere any infrastructure, no federal presence, no a lot of roadblocks. Bo iba na ndụ anyị ego na punish ndụ anyị equal from roadblock ahụ akpụrụ ujebe police station. From there anyị nwere ike jee kwuo nga from there. Mmegbu niile a na-emegbu anyị because na anyị bụ conquered people. So ndụ anyị ibugodile ọbụgodị na iburo na ala Igbo, na ibu na Lagos, na ibu na Abuja, mala na ibu conquered person. Ọ bụrụ ihe melele Igbo karị njọ. Because ihe alụ niile mee n'ụwa mechara anyị. Alụ niile mee n'ụwa o mechara ndị Igbo. Eme slavery, ndị Igbo so ndị use slavery. Eme colonization, ana Igbo so ndị colonize. Anyị nụrụ agha, emeri anyị n'agha, conquer anyị up to today. So kedu mmachi ị na-amacha? Ị nọlụ na UK, ma Russia, ma America. Ị na-ekogagharị. Ka ị na-ekogagharị, you conquered person. You wear your freedom. You are not in control of your land. So no even Ahmadu Bello-Sultan or even Emeva or even Chokai Kowalu Numa with onu buying from Kolomahadum. I went na you Kunu weke Tieline Nakara Ifunaya like yana lecturing na like lecturing na tell line akara if metula na button akara Ifunaya na lecturing kwuo uche gị na lecturing ka iwu iri chọrọ ikwunu ya bụ comment section and then tụsa nkụzi a tụsala anyị nkụzi a ka olutu ndị Igbo niile aka ọnya ka anyị ji wee ka anyị mee n'Igbo na nke ewu for ndị Igbo. And then well some of our followers say I may lecture sometimes I may lecture n'okwu Igbo. I wee ka anyị mee lecture nke taa n'okwu Igbo. I wee na-asị iwe nwa Ahmadu Bello kwuru n'October 12, 1960 ọ na-azị ka iwe anụrụ ya. Nnamdi Azikiwe ọ na ọnụrụ ya. Alexis Ekwueme ọ na ọnụrụ ya. Chubu Ọkadigbo Oyi of Oyi ọ na ọnụrụ ya. And our current leaders now, all the Eastern governors, Eastern
former Eastern Nigerian governors, now Southeast and Southeast governors, on about this statement. Because I have statement because when this lecture never go everywhere online. Can I give this statement? Ahmadu Bello-Sultan. Our current Igbo leaders, now Southeast and South governors, Mapito Biweo Navagachi Nigeria, Ma Benjamin Kanu, deputy speaker, House of Assembly, National Assembly, Abuja, Ma Chris Ngige, and all our leader of the Igbo race right now. On every this statement, Wona, no even Ahmadu Bello-Sultan, you name up to today. Over every year, I can make this lecture. To Sanya Cavaria, Cavama, none the quick order. No, allow Ahmadu Bello-Sultan na October 12, 1960. Called Mbang, well, no, okay, what you changing? Okay, what Mbang or Buna? No, do I wouldn't be Igbo na Nigeria. Every long wokulie. Therefore, I went a Nandi West Kaine Paco. West Kaina me Naidi calling cable. No, what you open I will. When you open I will not buy. When you open I will, no one in there. I ride West Sky with this lecture where Inquisitata where Guapun. No, we will no one. Sir, Ahmadu Bello-Sultan. Now, October 12, 1960, can I make whatever. I went out young because so I na nkuzi anyị na Nkola Mahadum Wisdom University. Na Nkola Mahadum Wisdom University, all Mahadum call, all nekutu na akwụkwọ ikai na select nkuzi subjects anyị na akuzi from Elonye Igbo, Elonye Biafra, na Elonye Africa, which is where na avive. So I when I see you na Oku Sir Ahmadu Bello-Sultan, October 12, 1916, cautioned that the new nation called Nigeria should be an estate of our great grandfather, Uthman Dan Fodio. We must ruthlessly prevent a change of power. Change of power. We use the minorities in the north as willing tools, or even a member, and then the south as conquered territory. And we never allow them to have control over their future. And we control over our future. The answer is no. I ain't worried. Or if national leaders and I Abuja generate ego. We're not control of our land and resources. I went ask I call one. Now even Nambe Uthman Dan Fodio made that jihad between 1804 to 1808. Nava akonkara carrier the loku middle belt now not central no Britain who that now handed the whole country over to them. Mena Ahmadu Bello-Sultan name is NATO and which had independence. Oweshi Navaga that they must ruthlessly, I will call it ruthlessly means go. Navare we bele. Nage me up Navage me. Can we make a sure? Then with any change of power. And all over in control of the power in Nigeria up to today. I went who na Duka Ahmadu Bello-Sultan now you use minorities in the north. Now all these people, my Benue State, my Plateau, my Taraba, Southern Kaduna, Kogi, even Elenua, Fulani, Hesman Nebu every day. You could talk well on everyone. I should have actually one Nigeria. Look at Nam the Kanishiweku. Once you put in a one Nigeria, you could go na even Ahmadu Bello-Sultan. So I've been a South. I know why I've conquered people already. We are conquered people because Mum 19 no na coastal region. The way
do okay with 13%. Now, oil and gas, and other resources na bebe and AGS Nigeria. No only 13% ka ya na-ewe. Even we 100%, ya one way iwe nkeve man washi na na-ewe 13%. Na ọdụ man ọwụ. Ọdụ nwe ike mma, nwe ike nwe ebe na amachagharị. Ọdụ akpabio mma, ọdụ asarị mma, ọdụ tompolo mma, and other leaders from that side, ọdụ shaba mma. Onya bụ na ya bụ conquered people. Because kawa sabotage the Biafran nation restoration, the Biafran nation, the first war. All of us were conquered. We are all conquered people. And so that's why even I am drawing control of our natural resources. Our natural resources, lulu, trillions of dollars. Trillions and trillions. I age we message buying. Will you do show no more? We don't do show no more. I am drawing control of that. Only any federal thing do not buy roadblock everywhere. From roadblock, we get to police station. From police station, we can even get my babu and my babu safe. I wear naju, wear nashi. Nnamdi Azikiwe we do natural independence, natural ka Nigeria will one and bound. On I've already statement. Alexia Kweme, Chubo Kadibo, Igbo leaders in the past, and others. On our already statement. I went out to the current leaders, the governors of the former Eastern region, now South and Southeast. On our already statement. My people will be natural or chair Nigeria, Comezia Nigeria. On every statement. My Benjamin Kano, as deputy speaker. Na Abuja. On every statement. Chris Ngige, and then those on email. On our statement. Ne language we mba ka we lu over. And nke ka je wetezi nkuzi nketa na njedebe. Iwulo onye Igbo welile gweze ọnụ. Welile gweze ọnụ. Na asina agadi nwanya da ndana abụ agụ ọpa n'okpo ọnụ. Anyị bụ ndị Igbo anya saa anyị kwesịrị mmanụ na anyị nọ na nsogbu. Anyị na nsogbu, and therefore anyị kwesịrị ka anyị wetuo onwe anyị baa n'ụlọ jechebe uche kpaba alụ ka anyị so n'ibe ụwa na-eme maka na ka ọ dụba onwekwa ibe anyị kwụ nke ka anyị je weta nkụzi taa na njedebe. Biko anyị na-ekene unu n'unu sonyela anyị na nkụzi nke taa. Demen biko tiela na like yana na utieni press the like button. Kwuo na uche unu na lecture ọnụnwa na nkụzi anyị meta, and tụsana ya ka oluteche ndị be anyị niile aka na achị na akpọwagbo agbanarị ọdachi ka ọ dịwa. Thank you very much.